Pleasure Hotel Bunebano. Pleasure Hotel Bunebano. Pleasure Hotel Bunebano. Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego. Aga m ewuru gị point and kill, kpọrọ gị okporoko, ụgba na abacha akwọrọ akwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Aga m eburu gị isi ego, kwụnyekwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara n'oke ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Manager, na-emere ọsịsọ chigbaji ọkpa. Biko, ndozi onwe m biko. Kekwanụ ụdị ajụjụ dị ha. Eche m n'iji nọmba ya kpọọ ya ajọ ya ebe ọ nọ. Uju, onye a m tụrụ na-enweghị iwe ka o nwere ihe ọzọ ibu n'obi n'ebe m nọ. Ọgwụ echiche o. Echiche, gị na-eche? Maka so taakụ isi arapụ m customers. Ha nọ n'ilo. Ọnwa gbatụ etu na-abịa n'ọfịs m bịa nawa m ego. Rụọ ọrụ nwa onye na-arụ ọrụ ya. Ụnụ ụmụ nwaanyị, ibe anyị na-ata kisi nọ, na-eri nọ kisi, tagiri nọ kisi, tagiri nọ kisi, tagiri nọ. Ọnụ niile nọ na wu m na ọ na-afụ m n'ụfụ ka ose, ka onye tara ose. CJ, ka ihe kpọrọ m ugbu a? Isi aka oyibo, ịma na edisi ka aka oyibo. Atakwanụ m gị ịhapụ nwunye gị n'isi ụtụtụ ịbịa ebe ịbịa ṅụọ mmanya. Ifre adị eme gị. Ilecha mmụọ anya otu m dị na-akpọ m isi akị. Mmụọ gara akwụkwọ na mahadum. Onye mmadụ na m ji digrii. Ego gị. Apụnị na aga m enye gị ego gị na. Aga m enye gị ego gị. Atala m afụfụ. Mmụọ isi akị. Mmụọ gara akwụkwọ na mahadum bụ isi akị. So, onwe ihe unu ya eme kịta ngwa ofu gụlụ ịtọ onye ọha chọrọ nke onye ọhụụ na-atie Pleasure Hotel. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Otu mmadụ ga-esi na-asụ akwa mgbe ọbụla na-asụ n'akwa enweghị ofe gị ụta. Ka gwụrụ m na mbọsị mmemme na mmekọta nọọsị ka nsị na hotel apụ. A ga-achọ m ike agwụ ha. Lee mmadụ na-atọ n'elu bed n'ime hotel. Ọ dịkwa ka ihe onye ara na-eyi n'ime afịa Nnewi. Chineke lelekwanụ ewe ihe kpọbara ọ kpọbara si na efe ụmụ nwanyị ihe nwanyị pụta. Chineke ya ka mma bụ oke nwa bụ oke nwa ga-asị ihe si n'ime ọbara nwanyị pụta. Atala m afọ Chineke oke nduga ma na dị ụtọ dị mbụ nwa ga-asị na ihe siri n'okpuru nwaanyị pụta nwa bụ oke
Okay, ka chukwu na pụtakwa gị. Okay. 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 Hey! Ugbole Chineke nna. Ugbole ka mụrụ n'oke. Okay. Okay. Ọ bụrụ ịtọ. Okay, ka ha sang ya. Atana ma. Ogologo. Ruben. Otu isi bịara onye hapụgara geti nnọọ ịma na onye isi ọgabata fụ na geti ahụ yiri ya enwekwara onye neba ịma na ezigbo ga-ewe ya Ọga ka ị na-echekwa ọga chịpụta ya pụtanụ ọ na-ewe iwe ewe iwe mụọ na onwe m ana m ekwuru ọ bụrụ na ọ ga-ewe iwe tụọ m n'ọrụ ya tụọ m n'ọrụ ọrụ iberibe mụ ike agwụgwọ m n'ọrụ a ife ga-emechi ya meta iwe na-ewe m onye na-ekwu oke lele nnọọ ya lele nnọọ ihe ọbụbara sị na okpuru nwaanyị pụta nnọọ onye aga nwa bụ ga beso akwa ọ na-agata na ọbụna ọbọsụ mụọ iwe na-ewe m nnọọ otu ya esi ewe m nnọọ mmadụ ọ gbaba tụchakwa nya ọ ga-ewere gị nnọọ gara nnọọ ewego nnọọ si nnọọ ka ha were nnọọ obere ego tinye ya n'ụgwọ nwaanyị ka nwebe aṅụrị ịgbasa m nkịta ịfụ maneja gị na na-egbu ego fe m na-egbu kịta abụọ agụ na da wani nke a rie ịdị ka yawo yawo ọ ụbọchị ka ise m ị na-achịrị nwaka nwaka na-achịrị nwaka gụnwa nweta akpata ego n'aha Jizọs terekwa n'aha Jizọs m na ị na-akọ ọkpọ n'aba ihe m isi m ego iri ị na-enye m terekwa bịa rie iri gbuo gị ime oge dị onye iberibe mmụọ ga na-eche na mma asụ ọbara si na ụmụ nwaanyị gị na-etinyere m nnu na ihe merụrụ m ahụ agbazikwa m iwe nọtara mmechi nwe ofu ụbọchị kwụwa gị isi ịdị nnọọ ka eji atụ aja na afịa dị na-ewi Kedu kaifa na meba kedu umasa na Afrika seba akafano umasa jure bi ni hane na ni o frequenti ini bu na izu ke men na o nwere onye ga-akpọta nkụ ka ozugbo onye ya kpọnwụrụ onga bon mana so bu ma ni na nwa kala obele ọnụ ego ne rap nke ego ne ko ga nke ga ka mama megbu ego no ma ihe m ga-akpọ ya mkpọ ya ọbịa bụ na ekwucha ọdabara ụlọ ịchalụ mma gị fem ọdụbụ onye eze sọgbadụ ma ife men ya chọrọ nke chapụrụ achapụ ọmalịcha nwa ịghọtago ọdịfe na-achọ ọdịfe na-eri efe a ikwu n'ọtụtụ okwu enwe ọtụtụ okwu n'ụka mgbede m ga-akpọ nwa ọ ga-abịa oge egbu oge kedu ihe bụ uru nọmba gị 126 ka ọ bụ na okay 126 ime na nka ime ife m ga-emere aka dị onye mmụta n'isi onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma mana ihe ịchọkwara n'oke ị ga-afụ ejo họteelụ bụ ebe a nọ gịnị ka gị na nwoke ahụ nwoke ahụ nụ gịnị ka gị na-apụga bịa ada gịnị gbasara n'ife ụlọ nwoke ahụ ọ bụ ihe niile na họteelụ ka ị ga-ama gịnị mere ma mara ihe niile atahụ m gị ịma mgbe m na-aga ahịa akwụkwọ na mahadum ndị mmadụ na-ekwu ofu ihe ahụ mana ofu ụbọchị ha achọpụta na oke amamihe dị mma ya biko onye ma ha jụrụ nkịta awụ oge o nwere ọrụ achọghị m ka biko onye arụmarụ atakwara ọnụ m gị ikeleghị Chukwu gị si na ọ dịrị mmadụ okeme mmadụ dị ka m na-eso ngụnwa ekwu okwu ewu ndị dị gị
O ji digiri ka mahadum mana gị mbe mana azọ ba na ego. Aha, Chinwe. Manager. Nwa ka m na-achọ. Onye awụ ọbịageli ụwa. Ọbịageli onye awụ Chinwe. Ọ onye ọfọ akpọta gịnị ya na-alụkọ. Onye ya na-afụta maka inye ndị mmadụ ulu. Okay. Ihe ya emewo na ị ya akpụ ya. Chinwe. Ị gwabeghị m ihe mee na-abịala ọrụ na Sọnde gara aga. Manager. Ịmango na Ozugbo. Ka nke ahụ debe agụrụ emeka ịkpa. Ngwa. Ịkwasa nwa pino akwa nwa na ka gaa n'ihe anụ ka gbuo n'ihe anụ Ebodi ya nwayọ. Chika ngwa gị. Mmetụcha gị aka. Ihe ha dị otu iji mbụ. M ga-akpọga gị n'elu. eziokwu Ebe na ịgabe mbụ. eziokwu ideko nke ka na-ebu n'oge Chegodị nchere. Mana kekwanụ ọbụna m enyi gị. kwụsị n'ihe anyị na-ekwuru na mụrụ na ahụ dọkịta ka mbụ na amam ihe na-emenụ na ahụ amam ihe na-eme Dọkịta, onwe m ka m ga-ahapụ gị ka iri ama elu ma iji ha okpu nna m enyi. kefe nji okwu nna m enyi nwere kefe eji eme ife nchọrọ ebe bụ mbazụ nke mbụ ebe a ọ kwụsịgo kefe ọzọ ya ijikwa na okwu nna m enyi nwere Mba, keka iji chọọ ise m ịbọn gị iji ihe okpu nna m enyi. Mba, anaghị eme ya. biko bịa ihe ga-ala ịkwa Iji ihe okpu nna m enyi, o nweghị ihe m na gị ga-eme. Ekwuchala m. ganụnụ ihe ala ịkwa n'ife amụrụ m ife ị na-eme eme Ị na-eji ihe okpu nna m enyi, o nweghị ihe m na gị ga-eme. No, Lezian. Italia? Italia? Ihe na-agwa nwụna. Ihe a niile na-aga nwụ. Ozugbo, ejiri gbagwe onye ọcha nọ nke ịka ọ bụ. Libe ego. Kedu ihe anyị na-ekwu? Biko, bịazịa. Chinaka amasa wụrụ Chukwu. Chineke. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Felicity. Achọrọ m inweta akwụkwọ maka ihe anyị megoro n'izu ụka tupu emechaa ọrụ taa. Okay, sir. Manager. Biko asị m ka nchetara gị maka ikikere ahụ nyere gị. Kezi ụbọchị ọrụ? Ụbọchị Satọde na ụbọchị ụka. Ụbọchị Satọde na ụbọchị ụka. Mba. Ma m nyenwe ya. Gị nwa ma na ụbọchị Satọde na ụbọchị ụka ka anyị ji enweta kọstọmas ebe a. Ka ndị ahịa jiwa abịa. Ka ime nọrọ ebe a ka onye ya nọzi ya. Mana Nkechi ga-anọ ebe a. Ịma na ụbọchị na-abụọ dị m mkpa nnọọ. Mba. Ịma na Nkechi adịghị eme galagala ka gị nwa. Ọkwa Nkechi anaghị ka abụ ya nọ m ebe a. Achọghị m ka anyị dowe okwu a ka ọ ghara ịwụ na mụ na gị na-adọ ndọrọndọrọ. Achọ mmanye nwu gị ya. Manager, ịdị enye m ikikere a, m ga-enyekwa onwe m. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa. Ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a nọ. Biko, mbọchị ọzọ ị chọrọ ịkpọta nwa gị ka mmiri dị elu na-ene anya n'ihu. Kekwa na ụdịrị nwoke iberibe ịkpọkpọ onye ka mmiri dị elu na-ekweghị eji okpu nna m enyi eme ihe. Ke hapụsị mara na ọtọ eji okpu na eme ese gị bọngị. Ana nwa, anyị dị n'ihe n'iru na adị m eji okpu ndị na enye esi bọngị. Biko ọchọ na aka ha ka ọ gbacha mara biko. Ngwazi m ka ngwa gị. Ahịa nke ị wetara bụ ahịa ọjọọ.
ka ị na-ere m ugbu a ọ bịara ije chere na na oge na-abụ na-egbu n'elu oge niile ahụ na ebe a na unu soro igbo gị achọrọ m ya biko ị na-anụkwa ihe na-agwa gị asị m na onye ị kpọtara ka mmiri na-ese ibon gị o kweghị eyi ụzọ okpu na menyi ke ihe ọ biko nne m agwa gị ndụ m dị m mkpa achọghị m ịnwụ ọ dị gị na-anụ maka ọrịa obiri na ajacha dị ebe niile iwu ọnụ aka m na-abụ n'ala n'ihi ọ dọwazi n'ala aka m na-abụ igwe n'ala ị na-ezi nwa nkịta na ga chọrọ m n'onwe nlacha aka n'obijogi njọ bịa bịa ọkụ ị nwere ike mgbe ọ nọ n'elu ọ ka nọ n'elu ebe ahụ ga-akụrụ ya nye ike biko anyị ọjọọ elefere anya biko ezigbo ọ nwoke achọ isi biko n'ime nwe ya onye ọbụla chọrọ ebe ọ ga-aga mma mana ihe ịchọkwara n'oge ị ga-afụ Pleasure Hotel bụ ebe anọ Pleasure Hotel bụ ebe anọ anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị ebe anyị ga-aracha aka ebe anyị na-amịcha aka ijikwa ego nwanne ijikwa ego aga m ewuru gị point and kill kpọrọ gị okporoko ụgbọ a na-abacha agwọrọ agwọ isiokwu ijikwa ego nwanyị ijikwa ego Pleasure Hotel bụ n'ebe anọ Okay, ima Pleasure Hotel ebe ezumike ahụ ama na ebe anwa n'abalị ruo echi n'ụtụtụ ya. Okay, I'm making money after now. Okay. Choi. Kaya do. Oh, nice. Pleasure Hotel bụ n'ebe anọ. Ụtụtụ ọjọọ. Gbagoro n'ife dị mma n'ụtụtụ a, n'egodo gị ji abịa ọrụ Nkechi. Ọ kịta ka ị kwesịrị iji abịa ọrụ. Biko, manager, abazina mba. Biko, no ye na-achị gwa gị biko. Onwe m chọrọ ịnụ. Nkịtị sị gị na onwe m chọrọ ịnụ. Chekwa m agbago. Ọkwa ifo taa wuru ụbọchị ikpeazụ ihe abịa ọrụ n'oge a. Ị na-akọzi ka nhara ịgbaghara ya? Ọ bụ na ka ọ bụrụ nsogbu na ka ọ bụrụ nsogbu na ọ naghị nwere ezigbo ụmụ nwoke na-abịa ebe a ezu ike. Nwoke ji ego. Nke na ofu ụkpa ịnapụtara ego na-eri ego ka nsị ngwa gị ụmụ okorobịa na-achọta m na mgbede ọ bịa enwenye m na-egosi anyị na-eji anya ga-afụ ụzọ bịa onye ọfụ ụzọ gwa m gwa na afụ ụzọ ahụhụ m ka ọrụ m ebifa mana maneja nyere Felicity ụbọchị abụọ Satọde na ụbọchị ụka maneja manye onye ọbụla ndị ohere ahụ ọnụ nyere ya asem gwa m ihe mere jisi na dị anyị ma ife na-enye ụlọ na-akwụsị anya ọkụ nke ahụ kwa maka ụfụ anya nke a bụ eziokwu ka m na-agwa gị Obi ihe ịma ka ịma na ị ga-enye dịkwa ego a o nwere ihe m chọrọ ka ị mere ahụ adịkwa gị arụ dị m achọrọ m ka ị gwara m manija ihe maka gịnị kwanụ o nwere ihe kpọọ m mana ọ dị n'ọsịsọ Chinwe na ọ bụ ezigbo ori ahụrụ m ka manija na-ajụ nwoke ego ịgba m na kafe ekwukwara m ihe a ekwu na Chinwe nwa ahụ
anya ngwe ụmụ anya na-eme m mba dịcha mma ebe ọ nọ ụmụ nwa mpụ obi ma dịrị manya ebe nwa anya na-eme ya fiam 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 anya adịrị ya mma Chiwayo ndị anya na fiam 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 nke gị na-eme wan ịmara gị na-eme wan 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 ịmara aka m nọ n'ebe ahụ eyi m akwa na-acha ntụ ntụ ihe onwe nche na ego ya apụta amakwa na pastọ n'ụlọ ụka anyị Chiwo nwekwa ihe m chọrọ ịgwa gị ka ihe ọwụ afụrụ m envelope ahụ ebe ka ife ya ego na dị n'ime 100,000 anyị akpagokwa ego ezigbo mmadụ ọgụ afụrụ ego mgbochi ya tia ifu na ife o mebi ife ịrịba ama ife anyị na-ebi ife ịrịba ama ndị na-emoto ụnụ adịrị ebu ahụ jisi ike enugo igbo si jidekwa ka iji enugo ọ ga-abalị ọ ga-adị na mme enugo daalụ nne maneja ka mbịa na anyị ga-afụ ụbọchị nne jisi ike Pleasure Hotel bụ n'ebe a nọ. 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 Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m ijikwa ego. Aga m ewuru gị point and kill, kpọrọ gị okporoko, ụgba na abacha agwọrọ agwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Aga m eburu gị isi ego, kwụnyekwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara nụ ka ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe ejedebe. Amakwa na uche onye enye akpa asụ nri, onye ọbụla na-azọkwa n'onwe ya. Eburu gbago, eburu gbatue. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe ndị